The powerful PG of the Amado Autonomous Community, Anachi Ọmụma. You call all of them, the extent proprietor, Ojanas, Ndị dị in charge of masquerade, Ebugu Nkere, biko ya kpaa ike mgbe. Biko, ndị dị in charge of naanị n'ọhụrụ, biko let them prepare to come out. Ha pụtara. That is the order of seniority. Ndị na-ebe ụwa. Anyị na-atụ na mmadụ niile si ugwu n'ala. Ha ga-eset the pace, ma ha ga-etake the lead. One other follows. Ọ bụrụ na ugwu n'ala gbacha, stop elu atakwu.